aka nọkwa na ahịrịokwu iji mkpụrụ okwu ndị ahụ anyị mebechara emebe ahịrịokwu. Ahịrịokwu ndị oyibo na-akpọ ya sentence, ọhịa na-akpọ n'asụsụ bekee. Ngwana ngwara unu na enwere ụdị sentence dị iche iche. Ahịrị mfe ka anyị nọ n'ime ya bụ nke ngwara unu na-enwe naanị otu ngwa. Enwekwara ike iji mkpa bụ nke ndị oyibo na-akpọ noun emebe ahịrị mfe. Ọ na-enwe naanị otu ngwa. Ngwa bụ verb n'asụsụ bekee. Enwekwara ike iji nnọchiaha bụ nke ndị oyibo na-akpọ pronoun. Anyị emeela ọmụmaatụ ya dị iche mana anyị ka nọ maka na anyị were ya mebe ahịrị mfe, anyị atụgharịa ya n'asụsụ Igbo, nke pụtara na anyị na-eme ihe abụọ n'ofu mgbe. Anyị mee ahịrịokwu, emebe ahịrị mfe simple sentence, anyị atụgharịa ya ihe a na-akpọ ya bekee. Ihe ohere ị ga-eji mara ahịrịokwu ndị a, mara ihe ntụgharị ya pụtara n'asụsụ bekee, na-esonyere anyị. Mgbe anyị hụrụ ihe onyonyo a kọpụtara n'ihu akwụkwọ gị soshal Facebook, si otu a tụsaa ya, mee ka o ruo far and wide, like, comment and share, ma sonyekwere m na YouTube dịka nwa afọ onye Igbo egwu. Ana m arịọ gị dịka anyị ime ya inye aka hụ na ọmụmụ asụsụ Igbo ọ ga-akọ ngwa ka aka lekwa ọmụmaatụ ndị anyị nwere. Osisi ahụ dara ada. Osisi ahụ dara ada. Gịnị mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe? Dara bụ ngwa, otu ngwa o nwere. Kekwanụ ntụgharị ya n'asụsụ bekee. The tree fell down. The tree fell down. Ọ ihe ọ pụtara n'asụsụ bekee. Ngwale ọmụmaatụ nke abụọ. Emeka nwere akụ na ụba. Emeka nwere akụ na ụba. Gịnị mere mkpụrụ okwu ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe? Nwere bụ ngwa anọ na ya and ọ bụ naanị otu ngwa. Kekwanụ ntụgharị mkpụrụ okwu a ahịrịokwu a n'asụsụ bekee. Emeka is wealthy. Emeka is wealthy. Wealthy ọhịa na-akpọ akụ na ụba n'asụsụ Igbo. Ngwalekwa anya na ngwale ọmụmaatụ nke atọ. Osikapa bụ nri ọha. Osikapa bụ nri ọha. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ bekee? Rice is everyone's food. Rice is everyone's food. Osikapa bụ nri ọha. Rice is everyone's food.